ịna-anya ifo na ife abụ ndị nọ n'ọpa iwe ka sị na ha na-ewepụtara ha by gọvanọ na Soludo wepụtara afa ha sị na ha na-ejide ndị na-ga-esi n'elu wee cross ifefa na-eme bụ akpọpụta gị ha ga-eji aka ha krọsọ gị eti gị na moto buru gị gaa na holiday resort enwe ka esi mee ha before ha kwụsị ịrụ ọrụ mana according to information on ground we were able to know that na somebody a na-akpọ Igbo Eze enyere anti-touting dị in charge anti-touting no ya ka ha na-workzi under and we were rightly told na ha na-esettle every morning ha na-esettle every day. And then what they are doing to our people here is very, very bad. It's very uncalled for. They will take you from this place and take you to holiday. This is Opiweka. Opposite, this is pedestrian bridge, Opiweka. Opposite Chisco. Opposite Chisco. Ndị be anyị na-abịa n'afịa fa na-eme fa ahụ ma ndị na-abata abata ịwọchi gị afụ that young guy na-akụ akpa n'ebe a ha na-ekwu okwu. Yes, that guy now ha ga-ebute moto kịta tinye na moto buru ya gaa holiday resort. So ebe awa ka a na-edi ukwu our people ha ruo ebe a ha ga-asachi gị everything iji ha ga-take care from you. Ijidegode ego ha ga-ransack ya, ijide ATM ha ga-eme kicho ha na-anya na akaụntụ gị fụ na nnukwu ego dị ya ha they will just collect every fucking damn thing from you. Then ọ bụ na nnukwu ego adịghị ya ị ga-anọ ebe a kpọọ mmadụ ime transfer. Failure to do that ị ga-anọ ebe a so m ga-echere ka ha bute moto ha ji abịa eburu ndị mmadụ ka iwe nwee ike fụ ya ị na-anya ọfụ na ọ dịcha clear maka anọ mfa wee na-ebido ndewo ka our PM biko ka ị na-eba ihe anya ife adịgo too much a na-ezuzu ndị be anyị ochi nke a nabata Disemba ndị be anyị anwụkwa na-agwụ ụmụnna anyị ga-asige obodo ebe tere aka bata ha batagide ruo ebe a nọ ebe a rọbụọ ha this guy na-ewọchị fụnọ transfer ka ọ na-achọ ime na fon ya etu a ka a na-esi eme ndị be anyị ebe a m ga-echere ka ha bute shọtụ ha na-eji wee abịa krọsị ndị mmadụ ka efe ya ọfụma ịwọchị fụ ha dị ya ị ga-afụ ebe a